na ị bụ onye Igbo na ị bụ onye be anyị o, di gị wee nụsịa gị wee kpọta gị obodo oyibo wee bịazie, ọ bụrụ na ọlụ ị na-alụ na ị na-emeki more money than your husband, o wee chọọ ka o bidozie biznes, tinyekwula ọlụ nke ọ na-alụ, wee kwe wee sọpọtụ anya wele ego nye maka na oge nwa bụ onye na-alụ ezigbo ọlụ. This man wee na Naija nụọ nwaanyị ọzọ gwara gị, ndị mmadụ wee sendị alụ gị vidio, ị wee fụ na ọ nụrụ nwaanyị ọzọ actually, fụ etu o si wee bunye mmanya, fụ everything galụnụ. O jesie bata, ị ga-agbaghara ya, ị ga-akọrọ ya aka, ị ga-ewelcome ya like kedu etu ị ga-esi wee welcome ya ma ọ bata? Etu ị ga-esi wee na-ata this guy bụ o jesie bata, ị ga-agbaghara ya? Ike gwụrụ, ike gwụrụ. Olu ka ị ga-esi betray mmadụ, onye nọ n'akụkụ ama mma ka o si etinye ọnụ wee sị onye afọ ya gbaghara ya. Nwe ife ọ ga-abịa ime mmadụ, even gị nwa na-egi egesi enyi, isi onye afọ gbaghalụ, ị na-efili na imelụ njọ, like na ife imere adọrọ mma due to how far onye afọ gara. Ọ bụrụ ife niile ka a na-agbaghalụ. No it and no peace. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.